Kedu ka ị ga-esi were mata nwanyị nụgoro di n'ala Igbo? Kedu ka Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ka anyị nebatụ anya n'ọdịnala na omenala na njirimara eji wee mara ndị Igbo. Mana anyị ga-eneba anya n'ụbọchị taa ọnọdụ ụmụ nwanyị, ka nwaanyị si eke ekike n'ala Igbo. Mana ajụjụ ka m chọrọ ka m jụọ gị, jụkwa na ndị Igbo niile. Kedu ka ị ga-esi were mata nwaanyị nụgoro di n'ala Igbo? Kedu ka ị ga-esi wee mata na nwaanyị a anụgo di? Ịma na ịbịa n'ụka, ọ bụ ngwa ọla ka a na-eyiwe, ngwa ọla ka a na-eyi, ịma na nwaanyị anụgo di. Mana n'ọdịnala Igbo, kedu ka esi ama nwaanyị nụgoro di? Eri 70, 80, 90, o nwere ka ụmụ nwaanyị nụrụ di si eke ekike. Prove me wrong if this I have to say is not but truth. Nwaanyị ọbụla nụrụ di n'ala Igbo anyị na-ama ukwu ọgọdọ na-abụ. Ọnyanwa ka eji amata na nwaanyị a anụgo di. Nwaanyị ị ga-abịa ịfụ ọma ukwu ọgọdọ na-abụ, nwaanyị ihe anụgo di. Ọ ka ndị gboo si were amata nwaanyị nọ na be di. Maka na ndị be anyị si na nwata ọbụla na-anọdobe ndị okenye nso mara ndị gboo. Nke Igbo adị n'ime ya. Kedu ka ị ga-esi were ma na ụmụ agbọghọ anyị na ha anụbeghị di, maọbụ na ada a anụbeghị di, na o mekwaghị nwoke ji ya aka mata bụrụ gbuo? Ọ ga-amasị m ka inye m ọsịsa n'ozi edemede. Anyị echefugo ka ndị Igbo si were eme gịnị? Dobe ọdịnala ha. Ka ụmụ nwanyị, ụmụ agbọghọ si ete uli na ufie, ka ha si were ama akwa ma jigida na ọtụtụ imerime ndị ọzọ. Nwanne m, biko, inweta ozi a gawa arụ tụsaa ya. Ọ bụ na mmụta na nchọpụta ka anyị nwabụ Igbo ji were aga n'iru. Biko, onye nụ na-akara ibe ya ka ọ be nnọọ ọfụ.